ọsọ bịa m na-akpọ gị achọ m ibe ebe atụfuo ụka na-ekwusi ụka ihe a bụrụ gị izuzu n'ikpeazụ adanne gị ga-enweta adanne m na-enye nsogbu n'ahịa gwakwa ya si acharụ m aha m bụ Ebuka achọ m nsogbu ya chagharị ya achọ m iwere onwe m tinye n'ime nsogbu a maka mbupụta onwe m n'ime okwu a ị ga-ala ike m ya wụrụ gị last warning gwakwa adanne gị gwakwa ya bịa ebe a ikwuchana ịma na ị nọ na-agba ọnụ bra achọrọ m ịgwa ya okwu imife me njiwa gba anyị nkịtị tata bụ bedde m ewopie gaa nya nwụtọrọ ya anyị n'ala imezie gịnị nya mmekpọcha anyị ime gịnị nke bụ mmee gịnị Ifeanyi come dey well achọkwa m ka m na-efụta mebe ihe ndị simisi adị m emekwu nya m Ifeanyi, did you touch me? nna m ime mmụọ ị nara here My body is vibrating. gaa mgbuo ije ahụ m na-adozi adọ ọma iji megwu egwuregwu unu ji megwu egwuregwu iji megwu egwuregwu ọkọ ya obere nwa dị ga-abịa yawa come on you see me now. Ma ogini ka ị na-akpọrọ m ogini mama gaa n'azụ ụlọ ugbu a ka ifo mama ọkwa ịhụrụ anụ ọhịa anyị kpọrọ si na nwunye m ọkwa ịhụrụ nkịta ara anyị gara aga m na-amaghị ebe isi gaga bute liability bụ kpacha na ezinụlọ a si na nwunye m kakwa ga-aga gburu ogo dị mma gbujiga ya gwa ya si ebe m nọ pụọ ya bekatazina m nso let her stay away from me ya bekatazina m nso awụ m onye si Bahama abụghị m ordinary person I am Sir White of Bahama Ghana White House a na-asọpụrụ m asọpụrụ kedu ka m ga-esi lụta nwaanyị anaghị enye m nsọpụrụ how dare she onye chibere ya ọzọ kedu onye chibere ya ọzọ o ji eme ụdị mma nna ị ma na ala apụbago kedu ife ome kịta gwa kene m ife ome gwa m ife ome na nke nwa kịta gịnị ka ome mụ ka ala na-apụ azịzigbala na-apụ gwa m ife ome gwa ya bezina m nso gwa ya maintain all the White House rules o yiro white o kwesịghị ịbịa m nso onye na-eme ka m si eme ka m na-akpọ ọyị m onye ọbụla na-anaghị eyi uwe ọcha agaghị abịa m nso gburukwa oge ri mma rie ya riekwa adụdụ onwe ya ọdụ otherwise aga m agbaikwara ya fim ya gakwa na Bahama ga-ajụ esem o chekene nwata anyị na-akpọtụ mkpọtụ niile a kịta gwa kene m ka ọ ga-esi dị ime maintain a white man's rule maintain a social distance maintain nke a kedu etu ọ ga-esi wee dị ime ọrụ gị na edina na-akpọ wee dị ime nna aghọtasịkwa m n'ụbọchị adabara ana m ekwukwa eziokwu ala adịgokwa ya n'isi ala dị n'isi ị ka na-akpọ m onye ara ezigbo onye ala ka ị bụsịkwa so ana m ekwuzi ka onye ara ka etu gị na nwunye ịma na-esi wee dị naanị ọrụ ala ọpụpụ I see ihe m chọpụtara ugbu a na ọgwụ nwa onye na-arakwere ya mebe ihe niile ọ na-eme ihe niile ndị ọ na-eme ọ n'ime gị ka osi ọgwụ nwa onye na-arakwe ka gị nwa the brain behind all this hard stupid act in this house ma lekwa anya ka m gwa gị ihe awụrụkwa izuzu buru ikpeazụ ọkwa na ọmaha ka a ga-esi nga abụpụ ya n'ozu ya stay away from me ya shi m n'ahụ pụọ ibupụ n'ozu o mege bịa m nso maka Chineke kere m na gana merie ya ka amụsụ ọcha ya gakwa Bahama ga-agajụrụ esemo gakwa Bahama ga-agajụrụ esemo ya gakwa na White House ga-agajụrụ esemo remember ọkwa m nwa wụsa White of Africa esikwere m eshi kpụọ ma akpọ desa m na be president ndị Bahama o mege bịa m nso ọzọ maka Chineke kere m na ga ma afagbo ya merie ya ka amụsụ ọcha ya nwụọ one time nonsense ọkwa na ala na-agbazi nwa m ezigbo ala na-agbazi nwa m ọ bụ na gị na nwunye ya dinara kedu ka ọ ga-esi dị ime gị na nwata nwaanyị anọ n'elu akwa ka ọ ga-esi dị ime Holy Spirit ga-atụbi ya ime mma na ọ dịrọ njọ okwu n'ihe erugo m ebe a mbụ niile m na-agba ka m otu mụ na ga-esi mekọ ka mụọ nwa fọwie ejuole nne gị kọkọrọ kedu ka di na nwunye ga-esi wuru di na nwunye ha anaghị ehi n'ofu bed yet ha mụtabekwe nwa o ekwelu ukwu ala Sir White asị m shift o ya na observe White House rule
ịnụkwa ndị na-amụbe nwa na-ese na observe White House nke ka ga-esi wezi mụọ nwa ọjọọ ma Mary nne Jizọs na o nwere nwoke na ya n'akụkụ mgbe ọ dị ime Jizọs na-ajụ agwara m gị sị agaje m gị mụ Jizọs ekwuru m okwu nwa akpọdụ m Jizọs ahụ arakọla mụ na Chukwu ya isi na gịnị ka m mee nwata gịnị ka m mee nwa m nwoke a ngwa biko onwe onye mmejọ onye gbanyalụnụ n'ofu mkpụrụ anya ji isi ụgwọ ka nwata nwoke a bụ mgbanyalụ n'ofu mkpụrụ anya ji isi ụgwọ ka m mụrụ debe kedụzi nke bụ na nwa m nwoke emenye m nwa kedu ịdị ọnwa bụzi ife nka ọ tụkwa n'anya mana ọ tụkpọrọ m anya o ọ dịkwa egwu onye emechi ọ gịnị onye emechi ka ibudebe ị chọrọ ka ọnwa ọzọ onye ọzọ ga-anọnyeli hei anyị adịkwa ọnụ n'ụlọ ọ dịkwa m egwu ọ dịkwa egwu o nke ka njọ bụ na ọ dị na-ete dị m anya chacha ọka ngawa n'okwu nke ahụ ọ dị eme dị ka ọnụgo nwaanyị mgbe ọnwụ na mme na afọ ya ụfụ n'ahụ ngafe kịta ikuku m kusie ya na afọ ya ka agbara osu ushi n'ahụ onweghị ọnwụ na m mere n'elu uwe a sa White asị na m metere ihe ahụ aha na-eri ezizizizizizi nhụ ji m obi amapụ m mma ọ dị mma nwa m ọ dịrọ mma ọ nọchọ m emepe ọnụ ya kwuo ya m laghachi azụ n'ụlọ nna m esi m n'elu daa enwere m ụlọ mba oke eluru etu a onne orukwele gafee o oke eluro aga m agụ ya okwu wedebe iwe biko onne nwere onye ọ ga-abụ ọbụla wedebe iwe Nwoke Ọcha biko asị m ka m bịa afọ gị ka mụ na gị na-abụ kwuo ozi m na-enweta banyere akụkọ na-eme n'ebe gị na nwunye gị nọ ọ dịghị m obi mma ma ncha amaghị m ka isi wee chọọ ka nwaanyị a wee rijuo wee dosa na gụwa n'oge adịghị aga ya nso ka isi wee chọọ ka ọ dị ime wute gụwa n'oge adịghị aga ya nso mee ka ọ dị ka nwaanyị my egg yolk ele ahịa ovulation coordinator oven fresh ele ahịa ụzọ na-akpọ nwa nwoke ejiri ihe gbasara ịkpọkpọ nwa wee jaa mma ihe isi nọọ be gị nọ hapụ ụlọ gị ihe bịawara nga abịa kụziri m ote mụ na nwunye m ga-esi ebi ote m ga-esi aga ya nso na ote ya nwa ga-esi abịa m nso kedu ihe na-emedo unu n'obodo a sef why is that your mentality is so low to my liking? That is why I'm like ebe m bi na Bahama ebe mere m citizen ebe m gwụ eze a na-efe m efe ka nga na-efe arịshị everybody there is civilized. Kedu ihe gbasara na di na nwunye nwoke na nwaanyị alụọla di na nwunye fine anyị mee ya open unu duru m gaa kwụọ ụgwọ mee ihe niile unu mere just force her on me. Can't you just wepụga anya ebe anyị nọ ka anyị ji aka ibiri? Marriage is between two good adults. Marriage awụdị ihe ụmụazị ụdị ihe ọ gawa makpụrụ ihe gbasara marriage wu between the two adults. Nke ọzọ emere wu ceremony onye ọbụla dị involved, yes, mana nkịta ya alakpuole. You are not supposed to come to tell me how to run my family affairs. It is wrong. Get that into your head. It is wrong. Kedu ihe na-emere gị ngo bụ nwoke nna biko ka njikere ka ihe na-eme gị nwa bụ nwoke egoro ihe si gị n'ọnụ na-apụtasị agadi nwoke ha ka gị lee ihe si gị n'ọnụ na-apụtasị a na-ekwu ọnụ ga na-akụ kpere ka telọ la kpatara ọnụ ya ihe ga-emede gị nwa sef mete gị mma ebulie gị na itie no ebute ego a na ichekwa mba ka ebe a ga-emede gị sef ga-ebanye nna ka njikere gị ụgbọdụ anaghị ka m jụọ gị ka ihe ịchọ ka emee gị mete gị mma. The only thing ị ga-eme m iwu hapụ ga m wepụ m anya n'ahụ ka ị mara ihe ọbụla gbasara mụnwa na onye anwụnụ kpọtara nga nwaanyị kọlọ rayọt nwaanyị rembo unu wepụ anya na ya unu ji nlele m anya jiri ndụrụmọdụ na ntaramahụhụ gasara m ezinụlọ wepụ m anya n'ahụ. Ọ bụ na ị ga-ala Bahama bifọ hụ ka esi ebi ndụ ebe ahụ i kwesịghị mechie ego n'ebe ahụ gị na Bahama na Bagada na-akọ eri ka ihe na-akọ dị Bahama Bagada na afọ one ka ede ihe ọ na-emekwa dị gị nwa na nwoke bụ nwoke afọ one ka ede mụ na onwe m bụ junior brother nwanne nna gị ha afọ one ka m ji wee tọọ gị nwa afọ one ka m ji wee tọọ gị nwee adịsa nyere nga afọ ịnọ
ndị ọgbọ gị niile n'obodo amụcha n'ụmụ dosa nwaanyị n'ụlọ na-ebi ezigbote ndụ ke gị nwa ịbata ebe a na-eyiri anyị sọsọ akpa ọcha legodo ọnọdụ itinyere m n'ime lee ọnọdụ itinyere m n'ime kute ebe anyị na-abịa asụrụ ebe a gbagada aga na wana aga ka ihe bụ your problem jere ka njụọ gị misi ama mechie ọnụ gị ebe a otu a ka ndị nwanne isi bagada nwanne bata si eme abụla gị nkịtị too much ị ga-anụkwa ụda ya n'isi gị ka ị marakwa akpọ mechie ọnụ gị kedu ka ị ga-esi na-akpọ Bahama Bagada ịhụ Bahama ebe nwụ citizen ebe a na-akpọrọ m isi n'ala ebe a na-efe m efe dịka nga na-efe arụsị ka ị ga-eme ha ọnụ iji eri sheri ahụ na-akpụ ya ahụ enyi ha bụrakwa ọgwụ gị nwa achọkwa mmadụ ịkparị mbụ anụkwa m ala ka ịkparị mmadụ hapụnụ m aka ka m bie ndụ m otu m siri chọọ ya I don't go close to ihe ọbụla m hụrụ na Bahama o nwere ka anyị si ebi ndụ let me live my life the way I want it come on mgbara ọgwụ m nwụọ nwa bụ eji ike m ụwa jiri ike wee nọdụ n'ụwa niile na m nwere ike chụba ihe ụwa ya ghọọ m ahịa mgbara ọgwụ m nwụọ if na asị na ọ bụrụ nwa nwanne m nwoke ka ị bụ agbanyere nga obere telivishọn ịfụnanya kwe asị na ọ bụrụ na nwanne m nwoke ofu mkpụrụ nwa anyị nwere n'ezinụlọ a niile achọrọ m ka afọ nwanne m nwoke mechie ka m ji wee na-agbagide mpere na iji fụdata na ịbara onwe gị uru mana afọ na ịchọghị ịbara onwe gị uru mgbara ọgwụ m nwụọ nkwa m kwere nwanne m nwoke na ezinụlọ a tupu nwanne m nwoke wee nwụrụ bụ ka udo wee nwee ike bata n'ezinụlọ a ana m emezuye mana gị wa bụ nwoke a na-eme ka agba gị okwu ka ịbara onwe gị uru ị chọrọ ịbara onwe gị uru isi na ịba ọkpụ kara gị mma a na-agba gị okwu ebe o si ebe a na-apụ ka ihe ga-emedi gị mete gị mma n'ụwa biko nsị ka njukene gị ka ihe ga-eme gị mete gị mma nye mwa nwere ịgwa gị na ezinụlọ a kịta abụ ị ga-aba n'ụlọ a gaa mee ka peace in between gị nwa na nwunye gị mee ka udo bata n'etiti gị na nwunye gị ka unu nwee ike wepụtara ya ụmụazị ma ya abụghị ya ihe niile na-akọ adị aba m isi Udochukwu agwacha gị Udoka social club udo chia family meeting Udoka mma n'okpuru anyanwụ ele ahụ ya udo nna ihe kwesịrị ịkpọ gị onye udo ka ị na-eme udo ma ọgbaghara nọ na country like this onye na-aga na family to family ele ahụ ya family udo a onye na-enye udo na family ndị mmadụ ya family udo a maka ị ga-aghasasịa onye na-enweghị udo ọ na-enye udo. Can you give what you don't have? If you're talking about peace, you should first of all make peace in your life. Because what you want to no n'ime ndụ gị inwe udo na ndụ ị kwesịrị inwe udo na ndụ ote ahụ gị gafe otu a na-ahụ udo mana each time I see ihe m na-ahụ ọgbaghara obere oge ugba mgbe mmadụ yipụrụ efe baa gị ime ọhịa ka ị ga-ama na o nwere ara ị kwesịrị ibu ụzọ nwe udo tupu you can tell another person to make peace in his house. You don't teach me how to live my life. This is my private life. This is my private affair. This is how we live in Bahama, and I'm going to live my life the way I want it. Nobody will push me around. Come on. Nobody will push you around. Nobody. One mma kpaghara gị. Ngwanụ. Mma kpaghara gị. Mma kpaghara gị, mkpagharịsịa gị, ikpete na ọmụwa kpaghara gị, ikpete na eji ike eme ụwa kpaghara gị. N'ezinụlọ ofu nwa nwanne m nwoke eji ka ị na-achị na anaghị n'iyi. Mma kpaghara gị bugharịa aka moto gị. Ifuru aka moto anaghị aka ebe mgbe bufata n'aka nri mma gbere gị fim ikwete. Ka ị na-eme di gị? Ị ya nọ na-eme abi. Ngwa n'usoro adịrọ. Eluigwe n'ụwa ga-eke ọfịs n'isi gị. Ya ma ga-emere ife mgbara gị. Tupu eluigwe n'ụwa eke ọfịs n'isi gị nwoke ọcha. Eluigwe na elu ụwa ga-agbasi ọfịs n'isi gị. Ha gbasi ọfịs n'isi gị gị gazi gagata ihe ị ga-eme onwe gị. Ma ọ ga-ahụ gị tụọ onye iwo nkịta ịkpụrụla nkịta gaa n'oke. Iweta ewu na abụọ female dog and male dog. Gị jakọta ha ọnụ sị ha fọm reproductive organ. Ichi ya n'aka aga hụjela ahụ organis. Ịbịara bịa kụziri m otu m ga-esi amụ nwa. Dakwa yirikwa konkos yirikwa white n'iyi lakwa mmụọ. Stupid thing. Go to Bahama and ask them otu esi amụ nwa. Gaa na Bahama ga ajụrụ ajụjụ. Ndị Bahama ada anọkọta nwoke na nwaanyị ahụ ga-agakọta together amụ nwa wara na agba ha. Ihe niile alaala na njin. Eji njin akwọ nwa akwọta ya otu gị kwụrụ akwịrị gị na njin. Akpọpụta gị. Ga lele Mr. John Okafor, Mr. Igbo of Uganda. Mr. Igbo ọwụdụ mmanụ mụrụ ya mmadụ ga-anọkọta mmụọ shiri ote. Mr. Igbo na njin ka akọrọla ya ote krọmpụ ya ote ka ọ ga ya na njin akwa otu ala njin ya pakaba ezinu otu na ka eshiri pakapụta ya. Uwezi oke nkọ uwezi oke of arọ in Uganda ke nọ na Panya Republic. Uwezi oke wu njin kpọrọ ya agalama na njin eji akwa ọka ihe ejiri kpọ onye ke akpọ ya nga ụlọ ha akwọfere ya yari ka ọwụzi Ivan Okoro nwipere njin ụkpọ ka ejiri
Kwa your tape. Kwa ngomie. Go to Uganda and see how they make babies. Ibianga akrom. Because uche nwa kuche. We pray. Abo bia akere ka ndụ mmụọ ga-afọdụ. Onye ka ahụ gịnị do? Injinia egusi ka ejiri kwa ihe otu na-acha hio. Ask of her. Injinia egusi ka ejiri ote manufacture ya. Bọọlụ ịhụrụ ya na-agaje gị na-emeje gị egusi. Emeje gị egusi ka ọzọ boko. Onye ka ahụ ọwụ injinia na-eji akpụ polu waya. Ka ejiri ote gbachaa ya ya guzuro. Ị ga-abịa ekuziri moto esi amụ nwa. Dakwa ogwe rie shi. Nonsense. Pressing forward Imo onyo, pressing forward pressing forward of Libya. Pressing forward issue my engineer to push here. Oh, engineer na scrap prepper. Happy edition or make mistake. Get young guy, big one. Kakeje no na wa le adeye ni anyhow call bia muso kakeje ele ya wiya Yole. Ihe butere nga ọwụnụ. Ofe nne gị ka ofe nna gị. Here vegetable pepper soup. Gị na onye ekpere. Ka ehu ka oke mmanụ. Ke mmadụ na-eri. Ofe nri ote. Ka mmanụ na-eri. Gị butere sa white. Akwụkwọ green. Ụtara ejikọ na-eli ele ebe ọnụ. Ele ụtara ya na akwụ. Ụtara kwa. Awa akpakpụrụ gị. O weriri afọ gị. Awa mkpụrụ afọ gị utu ga-esi ga-esi. Ọwụ ichi gị. Oh ya, placenta gị ọwụ ihe ọwụ. Na-agwa gị sị, hem nọrọ n'aja taa 4 hours. Etumunnu m na-aga ka onye ara. Unu nwere white vegetable. Ha na-elewe m ka onye ara. Amasụ onye wu isi ndị ara hụtọ nga ka nshi eshigbuge m. Ya rụka ka ha agada m. Gbasara ụtara. Tuwe gari ọha aja nwụdo ọha ji gari m hụrụ n'aja ihe m hụrụ ọwụ bendel ebe niile na-achagacha yele m zilalo bendel bịa mere gị nga ugbu a gị kọm eji amụrụ m aha m kwe mere gị otu achọdụ m mmanụ ịba gị ya n'ime maka sa white alakịda ihe na-acha white onye m ji mere gị gbarugboro gị otu a mgbe ọ ga-ara gị mma at least ya enwe bahama kọlọ maka Chineke kere m na gawa ihe ibutere nga ga-enwe beria kọlọ gụ ihe butere nga ma ọcha kwụpụ ndị ezinụlọ ọnụ unu niile echego otu ote nye otu nyepụ mgbara afọ gị kpọm onye oshi ele ihe jiri gba wicked isi m mere ndị isiri ọnwụ igburu mmanụ imerụọla ala prezel aja gbagbuola ego tikpọma ha ka m nọ a citizen of Bahama for that matter na ordinary person somebody ọ ga-agwụgwe m ụkwụ na Bahama gị lele signboard niile na-achị ụcha na Bahama foto m nọcha ya ote ka ndọcha na-ekpo gị ala ekele m Bahama bịa sa white of Africa sa white of Nigeria a na-ekele gị ma a na-etiwe m ugwu a na-ebulije gị m elu mma m gaga chere nkọ akpara na ọzara nọ n'azụ ụlọ ekpere dị bụ chetara m nkọ nga ya ngide m emejisa m oyi gị were green nkịtị ịhụ na akwụkwọ nri white ịhụ dị vegetable white ma na ihe m na-eru ka ị na-ahụ dị vegetable ịhụ dị agidi white ma wa aka m white gatọ vegetable n'ime ọcha nwoke ọrịa ọcha akpụrịdo gbaburu ozugbo adị otu isi gwepụta ozugbo ngo gba pam so buru ya ngo gba bupụ ya maka Chineke mgbe gwara nwere etu n'ukpọ ga anyị gị kpa isi get the blindness forever bupụ ya na-esuru m ọsụsọ mbupụ nnụ isi m ọsụ igideri bupụ ozugbo bụ na amadị ihe ga-ebupụ bịa bupụ ozugbo nke ọsụsọ Chineke akpọ gị ọkọ nọkwa nga akwuo nwoke ọrịa ọcha nọkwa nga akwuo so gị na kọlọ nwere problem unu nwere isi gafukwe amụsụ ekwensu ị gakwara ga ba aga nne gị mmiri bupụtara m nga asị m rie oturoro ihe a na-akwụ n'ala na kwụkwa gị n'ọchị ibula akwụkwọ chaa ya cha gba gị ya mmiri nkịtị bupụtara m sị gị m ṅụọ ị ga-ahụ akwụkwọ white ma ị na-achọ ihe ọzọ white enwere white rice enwere agidi white enwere akamụ white gị sa m ihe ndị ihe m na-eri onye eji esi m na Bahama
ị gacha akwabere pepe soup vegetable ma kpurukwa n'ala ili mama hụtụ white food m buru ọnụ ọ ka akara mma na m buru n'ọlụ dabara na mmiri afọ dachi ị ga-anọ na white ị chọrọ ịbụ nwunye m ị ga-anọ na white ị bụrụ nne m bụrụ ọnkụlụ ị ga-anọ na white gị fụ m n'okporo ụzọ kpọọ m Mr. White gị hụ m n'abalị kpọọ m Mr. White ebe ọ bụla ị hụrụ m tụọ m Mr. White white take it over ka ọkwụba. Ebe ọwụna eweliwe ikpọrọ m ụda ọgụ maka m na-akpọ ahụ m gote gị chaba m anya dọgọ ịbụ ihe m na-eri ọ bụ ụdị gị wụ ihe m na-alaika ebe otu esiri jike ọ bụ ụdị ihe m na-achọ onye na-eme ka m si eme onye ime ka m na-akpọghị m amakwana m onye ka ya ụkwa biko gbaghara m biko ihe m hụrụ chabara m n'anya m echefuo ịkọwa onwe m n'eziokwu n'ezi asụsụ aha m bụ Sawite. Yes, Sawite akwana m onye obodo a mana ebighị m obodo ahụ esi m esi ya. Yes, ebi m na White House nke nọ na Bahama na England ebe a ka m si ya. Chere isi sheshilo. Oh yeah, ishi obodo Igbo esi m esi lo ebe no so bad draw. Hey, oya kiji nwa yeku. Okay. Akwa m Madam White. Ile ma anya otenwu na chaziri ma chaziri. I know. Ebu m ihe na-eri. Ebe. Aha m Josephine. Ana m ata ahịa. Ere m ahịa na village. Okay. Ana elekere m anya ezuru m ezu na nwaanyị amụra m oke mmụọ. I know. Ihe ndị enyi m na-agwa m na amụra m mma. Ma ndị kwuo na amụra m ma washi. Oh, tall. Alibedikwe m di o. Oh, really? I'm single. I don't make to quit the man. And I'm virgin. What? Maybe the mumbo. In a chewam na. Abahe bedebe. You kill up. Elizanemo. I did not care. Hey. Oh, she's I I know. I was. I could. Okay. You're welcome. Thank you. No. Hey. Really well. I know. Yeah. When Mickey Dupoge. Oh, the company Dupoge. Not Joquago Hajj and Dedica Sanga. Hey, George. You're free. Some Dug. Drum. Dug. Some Nazo. I'm moving, Mamma. Hey, hey. Akwa hụrụ nwaanyị kpọtara ebe a na-akpọ Nkechi. Ha, Nkechi agbala ụka. Nkechi ga-ahụ gbara ụka onwe dị ihe eji eme. Mba. Nkechi abụdụ my class. Onwe dị ife m fụrụ n'ime ite. N'isi efi ahụ, nothing there's nothing inside that is efi. Ịkpọrọ liability kpọtara m here. I detest her. Ihe m chọrọ ịgwa gị ugbu a bụ na enwetego m ọmalịcha achala ugo. Enenebe ukwu egbu ewu ọ dị m n'obi onye na-eme ka m si eme. Very soon aga m akpọbata ya n'ụna ga-efuru ya n'anya. Sawite Mama. Sawite Mama. Sawite Mama. Bolone ka mkpọli. Bolone ka mkpọli. Ụzọ ị na-aga ọma adaba. Ifulu ụzọ ị na-akwado ịga ọma adaba. Ịnọkata esi na ị na-eji dute nwaanyị ọzọ ị ga-anụ. Ị na-edute nwaanyị ọzọ ma nke anọ. Onye nke ị na-anụ a na ịnụsịrị anyị na-eji kpọta nke abụọ. Ime emenwukwu ife dị na nwaanyị na-abụ. Ime emenwukwu ife dị ya nekwoi neini. Mama. Ofu okwu m chọrọ ka ịghọta bụ na ife ọbụla nwoke toruru oge ya bụrụ ụsa.
ụjọ adịrị atụ afọ were bute ụzọ a sị tụpụrụ nkịta ọkpụkpụ hapụ ihe ya na ndị mmụọ ga-eji eme etorugo m n'ife eji nwoke eme and egwu ọbụla a na-akụ ugbo aga m agba nwunye gbachaa ya tinyejara olesi ma ya bụ egwu onwedo ụtọ onwedo etu esi agba ya mana as long as na enwere ndị na-agba ya mụnwa ga-agba mụnwa jizi ọkpa gafee ihe na-asa agafe agụ na-asa ọ bụrụzie handle ụmụ nwaanyị local woman for that matter I can handle them so just calm down mellow down mama. You can handle them. Yes. Okay, ngwa gee m ntị. Nke a bụ na nke ị na-akwado ime ịkpọdebe nwunye yi ngị na akpa anya akpa ọ bụla ezigbo nkata ngị na nwunye ikpa anya ka ọ bụrụ nkata ngị na ya kpasị anya ụzọ abụ na ụzọ ịchọ isi enwezikwa ike na-esi mana ọ bụ na ngị na ya kparị ọ bụrụ nkata ịnwa anya anwa efe abụ na efe efu n'aka ya bụ nwata nwaanyị iwelie ọkwa ị na n'ife nna agwa gị agwago m isi ịkpọ lụlụ ofu nwaanyị wee na-anụ adịrọ vele o wee bụrụ nke ịbụa ụmụ nwaanyị na-abụ nna nekweghị n'ini ekwusikwa m nke njibụlụ nne etu ọsọrọ isi na-ene m nje ka mụ na onye kpaa ya akpa do I need to take permission from any local champion before me ihe mụnwa ga-eme as a man? Imokwa my what in Bahama? Do you know where I came back from? Pụtaba from Iko Bahama ya. Pụtaba. Somebody from the White House. Come ga take permission from ordinary local woman, now bro international woman. Mama, please cut it off. Lokwanya ma agwa gị. Nkechi nyere ka iso Nkechi tụrụ. Abụrụ nwunye m. Ọ nwunye unu. Ọ wụ nwa nụta. Ka unu nwa kwụrụ ụgwọ. Ka unu nwa kpọkpute. So nobody should say nwunye gị. Say nwunye anyị ya bụ unu. I want to marry a woman after my heart. Nwaanyị na-akwado ka m si akwado. The woman that keeps the rules of the White House. Onye na-edebe iwu nke ndị White House. Site n'isi ruo n'ọkpa. Ọ dị ọcha. Dịkwara ọcha n'ime ahụ. You need to see her, mama. Ị kwesịrị ịfụ onye m na-agwa gị. Ngwa gee m ntị. Nwata nwaanyị anyị na-asị na mmụọ nụtalụ. Eri anụtalụ ya. Ọrụ ngị na ya na-anọ. Onye? Ọ bụrụ ịfụtago nwata nwaanyị i wee chee na ọ dịli ya ofele ije kpọta nwata nwaanyị ọzọ mana oge ngị na ya na ị na-amago na-amatu ilotere nwata nwaanyị ịfụza nwata nwaanyị i wee lozo ọnya bụ Nkechi akala ya sakwa ana mfa agwa anya akala ya sakwa maka ekpe a kpọbakwa mbịakwa. Mami mara onye mbụ. Onye ka ị bụ? Mụnwa metụrụ Nkechi aka. Nene. Mụnwa. Nene. Iche na ọ dị agwa m ka isi amago na amatu. Mụnwa. Iche na ọ dị agwa m ga-emetụ Nkechi aka. Somebody na-anara edebe iwu White House. Kedu ka m ga-esi eje ya nso? Mama, iwu White House bụ gịnị? Ọ bụrụ na ịdịrọ ka m siri dị, you can never come to me. Enwere ihe na-akpọ social distance in the White House. And that is the rules. And that is what everybody that must come close to me must observe. The reason you are like this, because you have kept the law. Mama. So happy here on my wife is coming very soon. Okay. Oh, yo. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.